a na-ekwuru kwa mmadụ n'ọkwụrụ ma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke oji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana adịghị adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma nọrọ ifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma n'ọrụ ifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọmalije eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma n'ọrụ ifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọmalije eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị okenye ga-adị front and back ndị oche ya dị front and back front asikala aka ụgọrị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa obodo ụka agakwa mana Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si na ọma mme ọdịnala amawo ọgbanwu chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma gbaa ume ọdịnala ya dị ọtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo abịakwanụ m n'oge awa nke eziokwu oge anyị ji awa eziokwu niile agba nke ọ bụ m nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu Oraifite na-anọ n'isi ha afọ ọzọ m echiri m ọzọ Eze-Ana maka ndị ọ bụ tata bụ izi ha na-esonyere m na soshal midia abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi dokwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo so you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata n'oge awa nke eziokwu isiokwu anyị ji bịa bụ more you should know about elemental beings part 2 taa ka anyị na-achịkọta ya gee ntị ma gee ntị nke ọma. I can tell you you must learn something different today maka na what you don't know is only a mystery to you and not to all. Mana before anyị gaba n'iru ọkwa dị oke mkpa ọ bụrụ na niile eso m na social media mana enwelu large followers ịchọ awụ na ị ga-enwe ike promote my YouTube channel movie channel maka na ya bụ ngalaba anyị ji chọọ ka anyị setie record straight. Ya bụ ngalaba bụ our movies. You watch onye ọbụla go watch our movies na the channel ga-afụ na our movies you can never predict our movies. Our stories are true life stories and they is different from normal Nollywood movies because we are pace setters. Nigerian movies, some of these Nollywood movies are boring. You know why? I will give you some instances. You can never see Eze-Ana. Eze-Ana, yes. Philadelphia.
Okay, let's say, can you use another person? Yeah, for here, you will let Doche. Go on a film. At a poor man till the end of the movie. It can never happen. In what you can see, if who Eze-Ana, Eze-Ana is from Osobo. A man for Eze-Ana called Atre. Film, Zubi Michael, yes, now Eze-Ana. A man for Zubi Michael from film, from beginning to the end. Film may end there as a poor person. So whatever you see them in the movie, you can easily predict. Let me give you another instance. Whenever you see a movie, you see a Dibia or the representative in that movie, see a pastor. Man, any at the end of the day, now I got a pastor. You got that? So, one and never instances here, you got why Nollywoods are boring. So people will tell you that they are not interested. Man, I watch our movies, believe in me, can never predict. Because they are true life story and they will want to set the record straight. And I don't. I'm the movie writer. I write the script myself, so I we don't believe in trying to please anybody. Almost on certain things, and art in a movie, imagination of the writer. Yeah, some of them are doing it for money. For me, I don't do it for money. My spending money on movie, Nollywood movie, is to evangelize, because I know in my ordinary channel, not everybody will be interested. Once they hear Eze-Ana, they will not. They are not interested. But with this movie evangelization, I can tell you that my movie will be playing in the home of an archbishop. You understand? My movie will be playing in the homes of those so-called the elites. You know why? Because when very soon my movies will be in the plate. In the market, open market, yes. We have contracted it to companies that produce CDs. So very soon, our movies, you can go to any markets, name them, and get them. You know that? I can tell you, from by month end, you start seeing our movies. Yes. And again, we a small time, you will start seeing our movies on televisions. Yes, I can tell you, we are still working on that. So what am I saying? I'm telling you, my movies is not for money making. Is a way that after watching our movie, you will begin to ask yourself some questions, vital questions, that will change the way you perceive things. That is our mission. So, on your so na in large followers from 50,000 and above, and they want to help us to promote our channel, our movie channel in your page or your channel. I will welcome it. Then, however, if it has a talk, however, I will pay. You understand? So, have a deal with me. Chat me on my WhatsApp number. Gaga, ọkwa anyị nwere bụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Mee ka na-aga n'iru. Ọsọ ndị sonye na ya bụ aja ga-enweta ihe onyonyo na 19th a ga-achịkọcha. Aja a na-achụ kwa ọnwa ọbụla. Aja esigo na-ebuli ọtụtụ ndị mmadụ elu. Ndị na-eso na ya bụ aja amarịgo ka esi eme. Mana maka gị gbaba onye ọfụ, send the alum message na WhatsApp. Send the alum message na WhatsApp. 08057837672. I repeat, 080578377672. Forward on me a 3 prayer request. Then make donation token to the account number. Can chat the same na WhatsApp. Can you order and remind the other details I need from you in order to book you for the month of June. Then, of course, all the Babo. About the watch movie, our lectures, please me talk and share button. Send those other two. I must have saved somebody's life. Can you see that? Then, of course, also the last announcement. About the Alona multi-choice, more any television stations, and wish to be showing our movies to educate our people. We are pest setters. Chat me on WhatsApp or visit my YouTube channel. Eze-Ana watch movie. We go to the movie productions. Eze-Ana YouTube, we watch our movies. Thank you.
Then nke ọzọzi bụ ọ bụrụ na na-enwelu true life stories I chọrọ if we have true life stories you want to share the true life story with us, you can say forward the stories via voice note on my WhatsApp. Thank you. Then ka anyị gaba n'iru isiokwu anyị ji wee bịa tata bụ ọ bụrụ na ewọchịrị part 1 nkụzi yesterday gbasara elemental beings, please go and watch it. It's an eye opener. Gịnị bụ elemental beings? Wee kọwara gị na, let me digress a little ka ị nwee ike follow. Chukwu okike kechara the entire creation wee kee this world of gross material, earth. In this gross material, o kelu ndị elements, ndị angel ya, ndị na-take care of this world. I can tell you, science have proven it, that this world has been in existence thousands of years before man was created. You got that, yeah? So, this world has been in existence thousands of years before man was created. Now, during that time, this world is full of animistics, taking care of the entire gross material. Onya bata na ị ga-eje n'ebe dị iche iche a na-akpọ ọgba. Asị na enwere ọgba n'Enugu, ọnụ ọgba. Ije ebe anwa, ị ga-afụ na ịba n'ime ọgba. Ị ga-adị surprised the level of the architectural designs ị ga-afụ n'ime ọgba. Ọ ga-edo gị anya na o nwere beings biri here. Now, ọ bụrụ na ije n'ime ọgba ụmụ kevu a, ị ga-afụ na o nwere ebe ị ga-eji ịfụ ihe dịka eji ihe dịka kaagwụ okwute, that is okwute a ka aka abụrụ were eme ihe dịka oche. Ifu ya mmadụ ya agbanwe n'oche. O nwere nke ị ga-afụ ifu ya ebe e mere ihe dịka bed ebe a na-edina. Ị na-ajụ onwe gị kedu ndị bi n'ebe a. Ihe a ka a na-akpọ primordial man. Ụfọdụ ga-akpọ ya primordial men. You understand? Ndị a bụ all animistics ka ha bụ. Ụfọdụ ga-akpọ ha mmadụ ochie. Ma ka m esikọwara ya ka ịghọta. Enwere so many of all the elements nọ n'ụwa, and there is total peace on earth. Mana Chukwu okike in his infinite mercy thought it wise to give human spirit another opportunity for those human spirit that are unconscious of who they truly are, to be given opportunity to be here on earth in order to mature. Remember, the earthly gross material, the earth, is cooler region. It's cooler region because it is far away from the heat of the sun. You got that? Now, human spirit was given opportunity to be here on earth in order to regain consciousness of who they truly are, and in order to mature. Because if they regain consciousness of who you are, you will be able to work on yourself in order to mature and develop. That is the purpose of man. That is purpose why man was created. Even on my YouTube channel, the purpose why man was created. You are not here for fun. Man was never created for fun. So you must identify the reason why you are here. Let me summarize it. Let me put it to you that you are here for a purpose. And why you are here is to mature, to achieve your earthly goals, mature as a human spirit, and go back in the world of the spirits, where you will be conscious because you have already matured. On the Bible, look at what it says. No kanyari. You are saying that Bundi Asa Obarhadu won't after that for a high white, and that one day mature gurun. Then I check what game. For you to mature and be conscious of who you are, you must live a conscious life and mature as a human spirit in order to go to the world of the spirits. Now, as a matured human spirit, you will be able to contribute to your quota
towards furthering creation. At that point, you can even be sent. You can even be resent as a matured and each year. You can even be resent to be a guide to a living being. Don't you know? I think I could it up over here. I don't know what that you are waking or I understand. Some of the people there some follow on a kindergarten level, follow on a primary, follow on a secondary, follow on a university. However, I don't know put to you, that we can so yeah. So Korean Nekumakia, Ian Nekumakia na mmadụ niile anwa na mmadụ niile anwa after ka onye ọnwụ mature enwere kindergarten that is level ya wee gbagota spiritually iwe nwee ike wee sonye mara the purpose why you are here on earth and wee kọwara gị na purpose why you are here on earth is to contribute your quota towards furthering creation. Now, ọ bụrụ na ị mature as a perfected soul, ndị ụka ọbịa ga-akpụ ya na onye abụrụgo the sense. Ndị ọdịnala kwuo na onye abụrụgo otu ego na otu ndị ichie. At that point in time, ị nwere ike ịbịazi sonyezie. Ị nweziri ike bịa sonyezie isozie na guide. E nweziri ike assign gị ka ị bụrụ a guide to one of your relative. Ị nwere ike ịnwụkwa na-enyere bigger sign to be a guide to any entities. You understand? So etu a ka esi wee kụ ụwa. So ọ bụrụ na ị mature, ụfọdụ ndị mmadụ na-ajụ ọ bụrụ na ndị ụka ya sị gị ọ bụrụ na eruo na paradise kedu ihe mmadụ ga na-eme ebe ahụ ma anyị na-eje ụka ọbịa asị gị na nọọsụ abụ ka anyị gara abụ. But I can tell you, as somebody got tell how things work in the spiritual realm, I will tell you, if you perfect yourself as a matured human spirit, you can still be given an assignment here on earth to be a guide based on your own experience to come and teach other people what they need in order to become perfect like you. So you become a spiritual guide. By so doing, you are furthering creation by becoming a mentor and a guide to living beings. So those elemental beings you are seeing, they are doing marvelous work. So what am I saying? Those elemental beings are those beings that are in charge of taking care of the gross material, the earth. And if you happen to be their friend, if you happen to build what I call personal relation with them, this world will be a better place for you. You know why? They follow who know road. They understand how things work in the world of God's material. They understand how things work on earth. So once you are their friend, you will never go astray. If I have you know why? Try as much as possible to align yourself with the forces of nature. They are the nature beings. They will always guide you. That is why our topic is how more you should know about elemental beings and forces of nature. So those elemental beings are the ones here. Even before God Almighty allowed human spirit to be here and to be in charge. So that human being was given opportunity to be in charge of the world of God's material does not mean you neglect those elemental beings that are here before you. Ọnya kpatara mgbe bụrụgbo mgbe ezi dị n'ukwu ụkwa ndị nna nna anyị ha bupụta nri ka ha rie ha na-anọ n'ire eri nri ewere nri tụpụrụ ime ihe eji atụpụ nri ya nwa tụọgụ nwa bụ mmadụ na over proud onwe na-afụta onwe ya na ya bụ nwa Chineke. Now mmadụ bezie ọ na-enene those birds of the air na ụmụ ihe ndị ọzọ Chineke kere eke na azụ bi na mmiri mmadụ a na-enene ya anya. Mana chefu ihe Jizọs gwara ndị ụka ọbịa na Baịbụl sị na ụmụ nnụnụ nke igwe na-azụ bi na mmiri na ha enwere ubi ma ọ bụ ọba mana Chukwu nna na-azụ ha nri. Now if you think that they are useless in creation, how do you expect God Almighty to be taking care of them?
ihe ọ na-achọ ịkọwa ebe a bụ na n'ihe niile ekere ka ịkpọrọ ọkụkọ, ịkpọrọ ngwere, ịkpọrọ azụ, ịkpọrọ nnụnụ, na ha niile dị Chukwu okike mkpa, maka na ihe niile Chukwu so ha so n'ihe Chukwu kere, and ha sokwa enye Chineke ekene. Mana problem ị nwere bụ na you don't see beyond their nose. Ị mara ọkụ na nnụnụ nke igwe na azụ bi na mmiri na-ekene Chineke, ị nwere idea maka na ị na ihe a na-ekwu. So therefore he were as na ha dị useless. Yes, we human beings, we are permitted to feast on them if need be. Yes, enwe need, ị nwere ike iji azụ jekụrụ azụ wee rie nri maka ọdịmma gị. You know why? Because you are spiritual, you are higher than them, but they are animistic. Animistic is lower than spiritual. So God Almighty allowed them. They have soul, but they don't have spirit. So Almighty allow you to feast on them because they are lower, for the purpose of your own, because you are higher, but abroad for to abuse them. I think when I think you should why and though he was saying that respect is reciprocal. So here na check one on ya but in a civilized world, even ordinary dog, not a baby, cannot abuse it. You got that? So here na check one on even both those animistics, those animals. Yes. And other animals, were elemental beings. They might look alike, but they're not the same. Animals are animals, and mystics are animistics. Come that. I want to the picture when you get up on social media. If you can demand where they kiss a picture, they can that boy my mates. As you know, half mad, or they got mad, half mad, half as. I can tell you those pictures are not the real pictures. Yes, go to me anywhere. That pictures are imagination of an artist. Or to based on the yes, there was some human being where the capacity. Emegoro, where to their spiritual eyes, have elemental beings. Yes, so some of them might illustrate a little, explain it to us. Now change mado. Then artists makeup. Man or the brought the exact. One any animistic being. Elemental being cigar or segi with a camera against a beer. In fact, if we element, even the smallest elemental beings, if we are in the dream or then or into trance of fear, a pupesi na who are put even here not ever phone get wherever camera. So then I check what all these pictures in for the social media or our imaginations of the artist. Or none of them were a real picture. Some of them were acting. Yes, in the Nollywood, they just got a year as we young man now. Some of them were acting. But I'm not checking on one any maha. If my from Moise book, come on, even your grandfather. Careful now, my brother pass it on. If for Nika is here, talk less of if for a beam. So here in our imagination. So I do not go for the. But then I check while again, elemental beings are entities of power that they are taking care of this world. So if you want them to reveal the treasures of this world, you must align yourself with them. Can they the elemental beings? All the elemental beings in the Nalwar and Anyang, all Hakana put to Numbad or Anyang Nezenu. Elemental beings in the Nalwar Nick. Then the elemental beings all Hakana was salamanders. Elemental beings in the Nalwar and Midoya about the water sprite or mermaids. Then were elemental beings in the Nalwar and Anna. Then I found a rock, even a rock with a great group. And about the gnomes. The gnomes. Or after her. Then well other elemental beings and then I'll then after Maka, the mango they grow, no one they grow, and all the plants are growing well. They are called herbs. You know that, yeah? And well, so many of the beings. A mapoha, Makeka Mexicoia, okay, Boha, or Karaman or Karamo. You know that, yeah? They are not purely animal. They are not animal. They are different from dog. Yes, but then I check a while ago. When you show love to any nekereke, you will be attracted to them. They will find you as a noble man. Hage we have Jesus and Dogobia Kunisi John, Sinner or Israel, Onya Adronime. So they will find you worthy to communicate with you. So what am I saying? You need them.
For you to be successful on earth, you need to build personal relation with all ihe niile ekere eke. Show them love. Don't abuse animals. Ma ụdị na ike dị gị n'aka. Ịghọtara maka ka ịma nke a ịmara nke ọzọ. So ihe ọzọ na-achịkọwara before mmechie bụ these are animistics. Ike niile na-ejere Chukwu na mmadụ ozi, they are not on earth to serve you. Call them the gnomes, the elves, the water sprite, the mermaids. They are not here to serve you. In fact, don't worry him because you are not the person that created them. They are angel nke Chukwu na-ejere Chukwu na mmadụ ozi. Ndị ụka nwere ike ikpe na choirs of angels, the throne, the seraphim, the angels, the archangels, and rest of them, principalities and powers. Here in a level of spiritual powers. Etu a kwa dịkwa n'ọdịnala. Ọdịnala nkwa level by level, like I say, elemental beings, ndị egede na ndị mbụ, ndị anị kanta na ndị ichie. Ihe niile abụ level of powers. And when you are on an ordinary person, onye ka na-abụ a novice, the elemental beings and their guided angel will be guiding you. Once you are level na agbagota na mmụọ, ị na-eme ekiri onwe gị or imetara onwe gị, enwere other spiritual associates ị ga na-emetara onwe gị. As you are growing in spiritual level, more entities and more stronger beings will be guiding you. More you are growing spiritually, even more ha na-adịkwu greater in number. Ha na-adị n'igwe maka na ọkwa ga-agbagota ogo na mmụọ. Ihe imewuru ebugo ibu. So maka ihe more spiritual ọdịnala Igbo, ana m agwa ndị mmadụ ọ bụrụ iji na be dibịa je gwọwa ọgwụ si n'ebe onye ọdịnala. Ọ bụrụ onye abụ onye ọdịnala. You must grow from spiritual level gradually till they gbagota na mmụọ. All spiritual exercise. And nkọwa gị na ọ bụrụ na Igbo onye ọdịnala mana ede asọ nsọ ana, forget it, bụrụ onye ọdịnala. So ọdịnala entails you living a good life, and the money as a million or other women mother. Sorry. You can ask son sana. You can add the we were son sana. Is the aluminum mother. Agent for only can say he made a carry the anime. A money in Abon sana. Zelia. So if you apply this and showing love to human beings and even animals, you can only check the ones that is needful for you. Yes, maybe in case you have Saraka mom, in case you really make or the mother will marry as higher bids. But not for abusing them, no. So when you are growing spiritually, in a grow spiritually, you know. We need your idea that baby be go when I can't abagafa. In fact, because when you are growing spiritual, all you can want them man have done a spiritual exercise. When you grow spiritually, you know, because your intuition, your intuition. I want a Monday mother. Them man they rely too much and log on for they send the message. Yes, and the second law is not more perfect. You know why? Because an law when it detach got the spirit and the body, they are very far away from each other. So I'm going to tendency now. Other negative vibes can corrupt that your dream. So your dream might not be perfect. When we're gonna in trance had a more perfect. Makana trance you did not lose much of your. The spirit is not far away from the body. You got that? Then because one of the most purest them all is when you develop your intuition faculty. Intuition perception, when you intuition perception, that tiny voice in our when you develop it, if you don't get a guy, the only way I'm going to do it, then Janabia, or say, this year being up, or this year being up, or this year being up. You see, I never have a motor up, I see no one ever. For they see disappear, they say, but after only I can't, no, may disappear. One or disappear, human. My dear, no, you are bogogi, if you do go discomfort, every no. More when I say, I go again, we will occupy long way enough. And I don't want the neighbor. Then Madagascar no one will you hold one. You got that? Manonia, you are listening to your inner being. On your in the group, we are no more to that level. Na intuition, na was you it will catch a bamoto. Intuition, I send you half motor, get a bamotozo. If forget, and then when you keep one about down, there bamotozo, go in of April in the airport of one accident. Or intuition, a man macho. At that level,
onwe oge ọ ga-elu asị gị jee chụọrụ chi gị aja ma ọ gị kwara ibu jee na mmiri jee chụọ aja ị na-iji osi dibịa ọ bụrụ ọbụna ị na-eme ha na kọbwebụ ma ọ bụ na ngwere gbago n'elu silin gị ịgbaghara afa ị nwere ike ịgba 3 times in a month gbaa 4 times in a month ya not serious ihe ọ pụtara ịka bụ kindergarten ịka obi ga nwa dị nke na-arụ ọrụ n'ime gị anyị mepụtara activate na mana ọ bụrụ na ị gbagota na level ịfụ na mmụọ anwa na-abịa agwa gị datin a na-akpọ intuition o gosi na ị na-agbagota onye ka njikwa ndị mmadụ ezigbo onye ọdịnala ọbụla na-eme ihe a na-akpọ spiritual exercise ihe ndị wee mee spiritual exercise introduce bụ ka ọ bụrụ na-echeghị m eche gị nwee mgbe iji anọ quiet time for silence and meditation ka ị wee na-agbagota nke a bụ ihe ọzọ chọrọ ikwu ifo mechie bụ na mgbe anyị na-agbagota na level enwere mmụọ a na-asaịnịrị gị ma onye na-agbagota wee mechaa wee maalụ gị atụ ka mmalụ gị atụ etu ya esi wee mụ ya ọ bụrụ na imebie onwe oge ọ ga-eruo igwe a na-eso gị ịbụrụ oge a na-abụ ndị Katọlik na-agụ litani nke Virgin Maria asị gị igwe ndị mmụọ nke Mary igwe ndị mmụọ nke Mary ihe ọ pụtara bụ na ha believe nọ igwe ndị mmụọ na-esozi ya maka na ha firo na ọdịgo asọ ịghọtara ya and I can tell you na gị nwa hụ nwa mbi nne m anya nwa oge ọ ga-eruo igwe esowekwo gị nwa before m mechie ọ bụrụ na ịbụ like na ịbụ onye amị ka m were onye amị marụ gị atụ maka na nna ala ka iji ihe ọmụmatụ ihe ịma wee marụ gị atụ ọ bụrụ na ịbụ onye amị ị na-agbagota na rank ịfụ na ị ga na-enwe bodyguard ga na-agbagota as ya rank grows example ọ bụrụ na ịbụ onye amị ị bụrụkwa ndị rank and file ndị private na ndị sergeant na ndị WO and WO2 adị m ekwu maka ndị a ana m ekwu maka officers ndị a na-akpọ officers nwere ike ọ bụrụ na ijelu NDA ndị WO1 ndị a na WO2 ndị a na-eyi ihe dịka mgbomgbo watch ọ bụrụ ndị a ka na-ekwu ndị a bụ ndị rank and files mana ka m bido na ndị nwere officers ọ bụrụ na ije Nigerian Defense Academy NDA ijeche anaghị na-apas as a corps member ị ma na 1 ebe rank ị na-ebido bụ na 1 star a na-akpọ lieutenant ọ bụrụ na ịbụcha 1 star before ị na-eti ị bụrụ second lieutenant second lieutenant enwezi another star ọzọ ọ bụrụ 3 star ị bụrụ captain ọ bụrụ na ịbụcha captain ewepụ those stars tinye 1 ego ị bụrụ major ọ bụrụ na ewepụ add ya 1 star to that ya ego ị bụrụ lieutenant colonel ọ bụrụ na etinye 1 ego tinye 2 star 1 na eburugo colonel ọ bụrụ na add another star eburugo brigadier general eburugo 3 star general na ọ bụzie na-ewepụ all the stars tinye ego tinye dịka scissors eburugo general wee gbagozie ihe na-achịkọwara gị ha abụ na ọ bụrụ na ị bụrụ ndị a na-agwa gị etu anyị si wee gụra nke ya na etu a ka ndị soja security details agaghị eme assign to you ga-adị ọ bụrụ na ịfụ a soja ịfụ a general ka ọ na-aga n'ụzọ ihe afụ something like this thing ihe anji ihe afụ something like this ọ ga-adị n'ihu moto ya ihe dịka star ihe dịka star ofu star ga-adị na plate number ya Emmanuel star general dọtara ya ma ịfụ ndị ụdị ihe na-etu adị n'ihu moto ya etu a ọ bụrụ mmadụ ya wee ya afụ convoy maka na the first vehicle ga-apụ nke ọzọ na-esie a ga-enwekwa backup vehicle na ọ bụrụ general ọ nara obere nna ya definitely general ọ bụla ga-enwere duplex be nna ya ọ nwezikwa general ya nwere duplex amara m ihe o ji ego eme mana naturally o nwere duplex be nna ya ị mara na ọ bụgoro na ọ na-ana be nna ya convoy si ana and before ọ nata be nna ya nwere ike 2 soldiers na-anọ standby steady na be nna ya maka gịnị na ọ bụ general ọ na-aga mgbe ahụ ọ na-aga village o nwere ike nwekwa almost 10 men ga-esie wee na-aga n'ụzọ so onye na-achịkọwara gị ha bụ na ịfụrụ ndị amị a na-emere ya allocate maka ihe na ọ bụ general etu a ka ọ dịkwu na mmụọ mana ọ bụrụ na ịbụ captain ma ọ na iwu major anyị enyeghị ụdị squad anwa oles na onweziri maybe na iwuzi squadron leader ma ọ na onweziri special assignment appointment ịma na federal the military na appointment na akaụntụ kwa mọ enwere ike onye nwere nọda special mission ma na enwere ike ịbụrụgo major
enwere ike inye entourage mana ihe na-achịkọwala gị bụ na etu esi assign opportunity, more details and guides to you as you grow in rank n'anya mmadụ. Etu a ka esi assign more spiritual forces na mmụọ yatago maka your own guide. Ịghọtara ya? Maka n'ihi na n'onwe oge ọ ga-eruo igwe a na-esosi gị, entities of powers a na-eso gị. Onwe oge ọ ga-eruo mmụọ na-eso gị agbagota. Ịmakwa na ihe eji sị gị perfect onwe gị n'onwere oge ọ ga-eruo gị nwa na onwe gị bụ nna ochie abịakwa n'ụwa so na-abụrụkwa guide to ndị mmadụ. Ịgbọrọ na onwere ụfọdụ ndị nọ n'ụwa awụ mystics. O nwere ndị nọ n'ụwa awụ mystics. Ịghọtara ya? Achọghị m ka m gaba deep. Yes, enwere ndị nọ n'ụwa nwere ability to bilocate, nwere ability to see many things. They are human, but they are mature human. Onye a nwere ike bụrụkwa na onye a wee human, mana enwere bigger guide na guide ya na-enye ya inspiration. Enwere bigger guide because of level ya ebe ọ gbagotago na mmụọ. Enwee bigger guide na-abịazi na direct ya si etu a mee na-agwa ya ihe intuition. Ọ bụ ụbọchị mmadụ bịara ebe m ka mgbagharị ya afa agbabọdụ m afa the sister ka ọ maka na o yi akwa nkịta ha dị two ladies. So ọ bịa afa m ka ntinta na etu a agwa m sị na onye a were sister nwụsa afa na wesịa nne ọ sister ka ịwọ sị na ya were sister ọzọ ọrụ ajụzi nke ka si mara mana ọ bụrụ mụnwa were afa agwara m. Ịghọtara ya? So anyị na-achịkọwalụ gị bụ na ihe na-eme try ya ka ịdị in align with your spiritual forces maka ọdịmma gị. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a maọbụ na ịchọ ka agbara ya family m, send them message na WhatsApp 0805-7837672. I repeat 0805-7837672. Nke ọzọ m chọrọ ịkụzi ewu nnecha vidio metụ aka na share button. Imetụ aka na share button nwere ike isave other people's life, and by then you have already received blessing for saving someone's life. Ka m kwụsị ebe a ka ọ dịkwa n'oge awa nke eziokwu echi niile bụ ụbọchị ụka by 9 AM. Ya gazie.